Nwada Priska Ezeugwu nke Loreto Special Science School Adazinokwu abụrụgo onye tụrụ nnọọ mmeri na Anambra State Smart Africa IDK Mathematics Championship achịkọbara n'Awka. Maazị Kamsi Yochukwu Anigbogu nke Divine Race British School Obosi bụ onye tụrụ mmeri na middle category. Ma obere Maazị Obinna Nwigwe nke Rich Valley Academy Awka bụ onye tụrụ mmeri na junior category. Kwe na Anigbogu wetara anyị akụkọ. Mmadụ atọ ahụ tụrụ ugo na asọmpi ahụ bụkwalụ ndị ebunyere igwe kọmputa kelere ndị chịkọbara asọmpi ahụ, kelekwa nne na nna ha na ndị nkụzi ha ndị nyere ha ụdị ohere ahụ. Ekere asọmpi ahụ na ngalaba dị iche iche. Mgbe ọ na-akọwa ebumnuche ha ji wee chịkọba asọmpi maka mathematics, onye ji ọkwa Chief Executive Officer Integral Development Consult Learning Center IDK Awka, Oriakụ Chinwe Nweke, kọwara na agụmagụ mgbakọ na mwepụ bụ ọkacha ibe ihe gbasara nka na ụzụ, wee kwukwa na ọ bụkwa inyere ụmụ akwụkwọ na steeti a aka ikwudosi ike na agụmagụ mgbakọ na mwepụ. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.